Onye isi oche kọmitii nchere oge kansụl ime obodo Dunukofia bụ Maazị Augustine Onyemaobi akpọkuola ndị Dunukofia ka ha na-edebe gburugburu ha ọcha n'ihi na adịmọcha gburugburu nakwa adịmọcha nke onwe bụ ya bụ igodo ji ezi ọnọdụ ahụike. Maazị Onyemaobi kpọrọ oku a mgbe o sonyere na agba nke ọnwa nke mkpocha na nzacha na afọ igwe market Ụmụdịọka ya na ndị na-ere ahịa n'ebe ahụ. Onye nta akụkọ anyị bụ Chukwuemeka Modelem wetara akụkọ a ka o si gaa. Onye isi ọchịchị nchere oge kansụl Dunukofia chọpụtara na ndị na-azụ ahịa na ya bụ afọ igwe mechiri ụlọ ahịa ha ma sonyekwa n'ọrụ ịzacha ya bụ ahịa ma kpochapụ ahịa niile dị ebe ahụ ma ndị dị na ọwa mmiri nke ga-eme ka Anambra steeti dịwanye ọcha ma mejupụta ebumnobi aka na-achị steeti a bụ ọkammụta Chukwumasoludo nwere gbasara steeti a. N'okwu nke ya, onye isi ya bụ ahịa bụ Maazị Dennis Okwuosa gosipụtara obi aṅụrị o nwere maka ya bụ ihe ma kelee Maazị Onyemaobi maka isonye na ya bụ ọrụ arụrụ ma kwe nkwa na ha ga na-arụ ya bụ ọrụ n'ọnwa ọbụla dịka aka na-achị steeti a bụ ọkammụta Chukwumasoludo si were kwuo iji were hụ na ebe ahụ na-adị ọcha ma hụ na Anambra steeti bụ ọkaibe n'ịdị ọcha. Ụlọọrụ ABS chọpụtara na ndị na-anya ọkada bụ ndị na-arụ ọrụ ebe ahụ na-arụ ọrụ mgbe a na-eme ya bụ nzacha na mkpocha ebe ndị ọrụ nchekwa kwụsịrị ha ma manye ha ka ha sonye rụọ ọrụ. Na Ifitedunu Junction, ABS chọpụtara na ndị na-azụ ahịa ebe ahụ mechichara ụlọọrụ ha ma sonye n'ọrụ nzacha na ikpocha ebe ahụ ka ọ were na-adị ọcha mgbe niile. Mgbe ọ na-aza ajụjụ ụlọọrụ ABS jụrụ ya, onye isi ngalaba Dunukofia na-ahụ maka idebe gburugburu Dunukofia ọcha bụ Odoziakụ Ifeọma Okonkwo gwara ndị na-azụ ahịa na ahịa niile dị na Dunukofia ka ha na-edebe ya ọcha mgbe ọbụla na-abụghị sọsọ mgbọsị akara ịrụ ọrụ nzacha na mkpocha n'ihi na ọ ga-enyere ha aka ka ha ghara ibute ọrịa ma nwekwa ezi ahụike nke bụ ịgba. Abụ m Chukwuemeka Modelem.